away, my people. It don't happen again. It don't settle. No be small thing. As they talk to Nana, Jpac don't come out for Mathias Ezeaku job for. My people, don't be small thing. He come they mock Mathias Ezeaku. He said that the GO don't arrive. No be small thing, my people. As I cross this video, I will actualize my people. No be small something. May not come be say I too talk. I go live on a month for listening to Jpac. Hey, Daddy GO, that but I watch ya. I get say buda nakita. Ba wara Daddy GO isi dala. Kele kele ya. Rumu ya nanya kele ya. Jesus obisi udo kele ya. Oh rumu ya nanya kele ya. Kele ya. Oh rumu ya nanya kele. Yusi udo kele ya. Oh rumu ya nanya kele ya. Kele ya. Oh rumu ya nanya kele ya. Jesus obisi udo kele ya. Oh moya na ya kele ya. Mathias agwara gị na eyi emecha kpọrọ isi ala nye Chukwu kere eke. Hapụ to ga ị na-eme. Ọ na-abụ Mathias bịa ọ na-apịasụ pastọ mere nke a, fada mere nke a, bishọp mere nke a, kịnịga. Ihe ọ na-ekwu ya kịta bụ ka ọ katọọ nke ndị ọzọ ka nke wee guzoro. Anyị ma plan gị Mathias Ezeaku. Hey, tfia bụ mmadụ na-emegide biznes. Ihe nwa na-ebelive na ụmụnna na omenala na ọdịnala iwerekwa ha gịnị na-erikwa ha ọjọbọ. Non-completed building. Then ihu ụlọ Chineke gara adịrị gị ndụ, Chineke ga mere gị mma. Then members of the church gị wofu ebu mkpụrụ wofu ebu todakorla wee bịa chọọchị. Adịbe ekwu n'okwu formatic ma ọ bụ GLK ma ọ bụ Wrangler. Anyị na-agbaratagodo ya na Toyota Corolla wee bu 08 wee bịa chọọchị. Ka onye ọbụla ji ọkpa wee bịa. A sị na onye na-efe arụsị ya adị ka arụsị. Onye na-efe Chukwu ya adị ka Chukwu dị ndụ. Ị na-confuse the gullible. That confused the government. Thank God na abu and Mathias had on a church. Was more for na egwu agata abo complete in the church ka na ago. Complete egwu in the church. Complete ihe gbasara Chineke ka na ago. Also okay, thank you. I get this grace sing that so no go na. One day I remember if I go egwu Jesus, he went option. One day he may adapt. Hey, to Mathias is this serious about this church. On the American campaign, now this serious because oh my God, they enough cut out. Last Sunday, any Thanksgiving, Gina to gidi. Oh, but I don't gidi. Man, bini. And I don't gidi. You go there, man, you. But what I hear, I come to church. Oh no, now they put it on Kochugu. Ebu go able to Mathias with the family. People, for those who not they understand Igbo, wetin Jpac talk for here, he said last Sunday, say they give offering with yam, with money, with bottled water, different thing. Say money they fall, everything they fall. Say everything just they move smoothly. The thing just they go well. Say you know where Mathias they go. Say Mathias and his family say they don't drink the water, that they eat the offering, everything. Say now this type of a thing now Mathias Ezeaku want. He can they hail Mathias Ezeaku ejofo. My people, my live on a mona for watch the full video. Not be small wahala now they inside this video of Jpac, my people. The way when it mock Mathias and my people, not be small something. Make una list. Onwe ndị guru wayo n'ụwa karịa religion karịa ndị Igbo. Ịchọ ha na igwu ndị Igbo wayo were religion bịa. Itinye n'ụka ọ bụ na inweta ha n'ụka tinye na omenala ihe enwe ha. You must get ndị Igbo na this true religion. Even Muslims say onye Igbo fu na Muslim na ịba ha n'ụka Muslim ozugbo na ya ebiri ike Pentecost. Onye Igbo awugbuo Muslim. Onwe ndị rụtara hey, adịm against ụnụ ụka gị o. Adịm against ụnụ ụka imebere ụnụ ụka omenala imebere. Mana ihe ndị against bụ live and let others live. Mepee nke gị ọ ga na-agara gị
ana m anọchi ire mmadụ ụzọ ọ gara agara gị ma hapụ ndị na-eje nke ha ka ha mepee maka ya agwara tọrọ gị Mathias ya agwụwara tọrọ gị ya ndị inweghị kọntentị inweghị meseji inweghị wọd ịbịa ha na chọọchị ofu okwu ahụ ikwuru nyaa ka ihe ekwukwa taa ọnọdụ ka nwatakịrị jere n'ụka sị ya kedu ihe ụkọchukwu kwuru n'ụka ọsị onye ahụ kwuru na mbụ ka o kwara again ihe ahụ ị na-ekwu Jizọs sị gị Jizọs na-asịghị gị skama sị gị skama na-asịghị gị kristianity sị gị kristianity na-asịghị gị ngwa na ndị nwanne believe na omenala ahụ na ndị ahụ ya I'm a pure omenala yes people might be asking me where do you belong I'm a pure omenala because I didn't ụka mana omenala nke mbụ do what is right onye egwu na nwanne egwu na nwanne gị ibe gị anya ofu n'ihe ọ na-eme keep the 10 commandments ọ ya bụ omenala and keep the Sabbath day holy eke ahụ ka gị na eke eke ahụ ka gị na nkwọ eke ahụ ka gị na orie eke ahụ ka gị na afọ Sọnde ahụ ndị ụka ji eme nke ha Mathias ebunie nke ayo hey Mathias fia ị na-akọ ndị a bụ ndị ụka paspọtụ gị ka bụkwa ya name Mathias Ezeaku I believe you must have changed the name na Mathias at least ije na bank gị change your name Mathias Ezeaku jee na ya baptismal name ọ ka dị ya change your name Mathias zawazie Amadioha change gwa paspọtụ ije travel ka ọ na-adịbụzi Mathias na go and do new passport Buhari afa gị niile na Facebook Mathias because Mathias ahụ bụkwa one of onye gbara Chineke mgba yes Mathias bụ one of onye gbara Jesu mgba gbee mgba emechaa ọ chegharịa and also na ndị egbu also na one of the Christian matter egbu so right on after all Paul dị asọ imerubeghị trekọta ihe Paul mere Paul dị asọ jụọ Mathias emerubeghị trekọta of arụ Paul dị asọ mere Paul gbugidere gbuo ndị nke Kristi niile gbuo rịagharịa mee ihe na o mere ya o jighị ntị anụ jee ma bụrụ nke ESUS o megidere mee mpụ but the day ọ got arrested ọmadị gwara now Paul a bụzi Jesu n'isi buru Jesu bugide rizon anya ka obe ka ọ nyegbuo till death Paul still confessed the name of the Almighty Lord till the day akụgburu Paul so I'm not surprised raba ndị tọrọ without condom na gole bụ ndị ga-aghọgbu ụmụ egede nwaanyị eze bụrụ n'ọdụ ụmụ ha nye ha ego eji atụ mitin ụmụnna na mitin ndị Igbo ofe achịkọrọ kele ya aha ya bụ ịhụnanya kerere nge Jizọs onye isi ụdọ kele ya ahụrụ m ya n'anya kele ya Mathias Ezeaku segidere evangelism wee jekwa iri ndị bụ Katọlik n'isi ndị niile ịtọkọtara ka ha usoro ụzọ omenala ha nje niile bụ ndị tara ọjị na Katọlik odie ha die ekwe ha eji because ị ga-esi nọ n'ụlọ ka ya agụrụ Chineke egwu ha die ekwe ha ebunye ori chọọchị sị taa a ga-agụrụ Chineke egwu taa ebe Mathias wadị the next Sunday ị ga-abịa ebe ahụ ị ga-anụ who can battle with the Lord who can battle with the Lord who can battle with the Lord I said nobody onye bụ the next thing abụ ọzọ ya bifo na-aghọta ihe na-eme dị ka ị kwụsị onye a na-abụ dị abụ kamera abụọ ne and ọ gara viral anya download kwuo ne ndewo hey yes Mathias Ezeaku etu isi agba Christian mgba I believe na ịdị away that na schools dị na Nigeria na ọ bụla ndị ụka were sịa na schools dị na Nigeria next people nwe schools bụ ndị Christian so Mathias Ezeaku do with due respect before ebido agha ịra anọ ọgụ na anọ ịma na ya ha win so ị ga-emeke sure na ụmụ ahụ ị mụrụ amụ ị ga-arụ ha skuulu nke gị skuulu ndị omenala nke gị so skuulu a ga-aghara agụ ha gwara nwa tụọ gbara skuulu ndị gọọmenti ma tụọ gbara mission school Mathias Ezeaku you build your kingdom i build your kingdom ị rụọ ụzọ ụmụ gị gara aga ya ụzọ ahụ ụmụ gị gara aga ịrụ ụzọ nke gị ụmụ gara aga ahụ gwara ma ṅụọ mmiri si na gọọmenti pụta ọgbọ mmiri ọbụla agbapụrụ gburu oge chọọchị ị ga-ebuild your kingdom ọ bụ na ahụ nyebe ụmụ gị ahụkwara waje n'ụlọ ọgwụ gọọmenti hospital maka ego ndị ụka n'ebe ahụ ma ọ jee na private owner hospital maka na ọ nwere ike bụrụ onye chọọchị rụrụ the hospital so ị ga-arụ your own hospital ruo ya ọbụla eji ebi n'ụwa tiri afụchukwu anya na ya apply gị na ụmụ gị
ejuzugoro ihe ọbụla gbasara nke ndị obodo nke ọbụla gbasara nke kristian and anaghị na-ere make sure onye ọbụla bụ kristian ịfụghara kristian nne m n'afọ si ya gaba irekwa na iresikwa na so ka ịdị sure na ịkwụrụ onwe gị n'ụwa ebe ịbụ mmụọ nkewa wee pụta ụwa that's ibu mmụọ nkewa na iro otu wee pụta ụwa so anaghị na-ere make sure na onye ọbụla na-eresi ya na-efu afọ ya bụ na afọ ya bụ Philip wee dị etu a maọbụ afọ ya bụ Joseph wee dị etu a maọbụ afọ ya bụ Timothy wee dị etu a maọbụ Matthew wee dị etu a eresikwana nye gị 100 million na na-eresi 900,000 eresina so chọba ndị ọbụla ga-eresi ya na kịta afọ onye a ga-abụ Amadioha Okechukwu Amadioha Emeka Okwu Abashu Ebuka Ebuka onye mmụọ so a gwara esi mmadụ ya na onye na-aza afa kristian ahụkwana ya anwa maka enwe ya anwe mmadụ ebe Yahoo plus ọ ihe arụ Yahoo extra plus. People, share on I don't listen to Jpac. No be small thing for this country. Nobody well again. Everybody don't mad. No be small thing. He say next thing when we go see again, say everybody go they shout hallelujah. Say he know where Mathias they go. He said that the GO don't arrive. Say that on Sunday, say na yam na they used to they give offering different thing. Say Mathias won't they collect. Say he know where Mathias they go. Say himself na confirm omenale. Say the way when Mathias said they do it own. Say corner day. No be small thing. My people, as I cross this one, laugh carry me. As they mock Mathias. No be small thing, no wahala be like bicycle. My people, now here now want for live honor. Thank you guys for watching, and I so much appreciate you guys. Ciao everyone. Bye.